the right pronunciation, not Oji. Oji means black. Ada ndị Igbo, aka Chimoni, aka Chi Success, aka Chi BBT, Beauty, Brains and Talent. I'm bringing you the Igbo proverb, Igbo Proverbs Friday by Chioma Oji, with reference to @IgboHistoryAndFacts on Twitter. I just want to say thank you so much. I bring to you Ilu Igbo. Igbo amaka. Ndị Igbo, ka anyị gawa, ka anyị gawa, ka anyị gawa, ka anyị gawa. Okay. Ilu bụ mmanụ ndị Igbo ji eli okwu. Gee ntị ka ịnụ ilu dị iche iche. Ara na obi bụ nwanne. Amaka mmiri si wee banye n'okpu ụgbọgụrụ. Echi. Ndewonu ndị Igbo, afa m bụ Chioma Oji. Achọrọ m iwetara unu tata ọtụtụ ilu Igbo. Ilu bụ mmanụ ndị Igbo ji eli okwu. Gee ntị ka ịnụ ilu dị iche iche. Biri ka m biri. Onye kwe, chi ya ekwe. Mgbe onye ji teta ụra bụ ụtụtụ ya. Ilu Igbo. Igbo amaka. Agịnị agịnị, ndị Igbo, ka anyị gawa. Ukuru ogani ogini agịnị agịnị, eh eh eh. Ada ndị Igbo, Chioma Oji, aka Pointed Nation. Eh eh, aka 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 aka. Ilu Igbo. Onye gburu nwanne ya, ọ bụghị dike. He who kills his brother is not a warrior. Nwa ga-aka nna ya. A child will be greater than his father. That's the reason why parents train their children. Dear children, try your best to make your parents proud. Ọnụ kwuru njọ ga-ekwu mma. Ụmụasa, unu na-anụ? A mouth that speaketh evil will later speak good of you. Do not worry. People may hate you today, but tomorrow they will turn out to like you. Just keep doing what you're doing and you know you're doing right. Thank you for this beautiful episode of the Igbo Proverb Friday with Chioma Oji. Stay tuned next Friday. Biko, nyere m aka tụsa ozi a.